Egbuoma na South ndị bi na South n'ụlọ Egbuoma na South ndị bi na South n'ụlọ Egbuoma na South ndị bi na South n'ụlọ ife a bụ egwu ụmụnne m ụmụ Egbuoma Ancient Kingdom ndị nke bi na South Africa n'ọnụ ka m na-etili egwu a anyị jee mkpa egwu ụmụnne m egwu nnetili ụmụnne m egwu ụmụ Egbuoma na South Africa ụmụnne m ndị Egbuoma ndị bi na South Africa na ọ bụ unu egwu a ndị badu bese na South Africa ụmụ Egbuoma ndị badu bese Obereagu n'Austria nwa Egbuoma na-ebulugo mbata egwu mụ na ụmụnne m ndị bi na South Africa ndị egwu mụ na-amasị ndị fụrụ Obereagu n'anya ụmụ Egbuoma ndị fụrụ egwu mụ n'anya ndị bi na South Africa ndị kpetalụ na-enwelu nke m na-eme n'afa ka m na-etili egwu a asị na mmekọrịta arụ n'elu ụwa na ya bụ sọ nwanne mmekọrịta arụ bụ sọ nwanne egwu mụ na ụmụnne m ndị bi na South asị na ọ bụrụ ka onyera na-edenụ na nkonye na-emene n'ụwa na ọbịa na-edene n'ụwa donu ndị so n'ife a na-eme na South Africa ụmụ Egbuoma n'ọbịa ka m na-etili egwu a ndị kpetalụ na-enwere nke Obereagu n'Austria nwa Egbuoma na-eme n'egwu n'ọba ka ntị ka m were egwu m wee kelezie enu ndị bụ ụmụ Egbuoma ndị so n'ife a na-eme na South Africa maka na ọ bụrụ ọkonyera na-ede nọọ nkonye na-eme na-edenụ ka ijebenu n'isi mmiri na South Africa ebe afọ ka m na-abanye Prince Dr. Bishop Conrad Ogbuehi, the Bishop of Believers Ministry Worldwide Ojimili Agboya na South Africa, CEO
Cultural Group of Companies Nigeria Limited nwa Egbuoma izizi nke lụrụ n'ụka na South Africa odogwu buru ebu agụ nwere obiọma agụ na-asa ọbara Bishop Conrad Ogbuehi oji mmiri agwọ ya nwa Egbuoma odogwu na South Africa ka ọ na-eme Vice Chairman Pentecostal Fellowship na South Africa Chairman Apostolic Network na South Africa Chairman AIPF na South Africa stroke West Africa niile CEO come and make guest house na South Africa CEO God Chariot Rental na South Africa ndị Igbo niile nọ na South Africa gbakara aka wee chipie echichi wee chipie mpiada na South Africa Chairman Ubahudara Diaspora Unit CEO Daco Bros Farm na South Africa mana Abuja Vice President Igbo Council of Bishops Worldwide ndị na-edozi akụbi Princess Dr. Pastor Margaret Ogbuehi o jiri ụzọ akụ nwanyị ọma Managing Director Cultural Group of Companies Nigeria Limited odozi akụ di ya osote eme nwanyị ọma n'Igandi ndị Igbo niile gbakọrọ aka wee chipensie ya achara ugo nwanyị na South Africa Ugeze nwanyị ọma President General Egbuoma Progressive Union Women Wing anyị ma na ọchịchị gị ga-eweta ife n'Egbuoma niile jiri gaba ụmụ nwanyị Egbuoma niile gbakọrọ aka ọnụ wee mee ego onye isi ụmụ nwanyị n'Egbuoma niile ọngị nwa bụ Ugochukwu nyere ụmụ nwanyị Egbuoma Obereagu nọsụra nwe bụ omege n'ọnụ kedu maka nwanne nke m ofu ogbogogbo nwa ofu nwa Egbuoma ji ide ebibe na South Africa niile ọhaṅụgba Paul Chukwuebuka Eyo Ubeji atọ ka na South Africa ezi nwanne nke m Chairman Egbuoma Progressive Union na South Africa CEO Nixon Entertainment Pty
Pty na South Africa. Ube ji atọ ọka ofobokobo nwa na-edu nsọ odogwu kpali ikpe ga-elisi elisi o odogwu joro bịamụ na nwa ube ji atọ ọka nwanne nke m odogwu nwere obi salisali ube ji atọ ọka odogwu nwere obi salisali ube ji atọ ọka odogwu nwere obi salisali odogwu nwere obi ọma odogwu nwere obi salisali onye nwere obi eji eli ego odogwu nwere obi salisali Sunday Mbanude Chimereze na South Africa Sonny Test Onyoma Sonny Electronics Onyoma n'iduso odogwu bali ibe elisi nwa buru ebu daalụ ezinna m ochie odogwu gị na lọlọ gị Precious Mbanude ezi nwanyị biligbo ọ sị mụ kelee ezi oyi ya Edidi Villiams ezi nwa Sulieje nkenke enyi tụlụ igwe enyi ọzọ ọchịlọzuo na South Africa so n'ezi mụ kene gị Chief Sunday Mbanude Chimereze na South ndị na-enyere aka bara ụba ma na South ma na Nigeria ma na Egbuoma niile nnu ndị na-enyere aka na fadịkwa agụta mmere ọgọ gị gaba na ọmọga adị afụ ndị ọnụ ọmọga adị ebeji agbachi Chimereze mere ọgọ ga-abanụ ezi maka Elder Jude enwere m Ogbuagu Odumodu na George Managing Director Judes International na South Africa Patron Nigerian Union na George Madoje Memunge Founding Member yana Life Member Egbuoma Progressive Union na South Africa eziọgọ m n'ọgọ mmadụ bụ nwanne ya eziọgọ na-ega dị kenelu m lọlọ gị o kenelu m nwanne m nwanyị lọlọ Elizabeth Ụzọamaka nwanyị ọma nwanyị maka esi alụ di osodiemakụ omobi di ya Black Beauty nwanyị nwere obi ọma odozi akụ di ya ezi nwanne m bili kedu maka ezi oyi m Chief Ben Ndebilie ezi Ugonna nwonye Egbuoma odogwu Ben South ezi oyi n'iso bili Chairman Chief Executive Benvos Nigeria Limited Ben South ezi oyi m aga akpali ikpe ga-elizi Ben South odogwu iso na ndị Egbuoma ji bili na South Africa ụmụ Egbuoma ndị ọma n'unu ka ikpolu bịa ụmụ Egbuoma na South ndị bi na South ka anyị na-ekwu ndị so n'ife a na-eme ndị kpetara n'obere agụ n'ọzụzụ Egbuoma ndị kwelu na-egbu mmiri ndị kwelu na-enwelu nke na-eme ndị kwelu na musoro sibe n'egwu ndị bi na South ka anyị na-ekwu
ndị bi na South na unu wee kwuo. Yes sir. Aije mkpa. Ezi maka Friday Innocent Okafọ Mbamara Mbamako Alafu dike n'anya 1 of Egbuoma, Director Divine Testimony Limited na Johannesburg, South Africa. Vice Chairman Egbuoma Brothers United, Egbuoma in Diaspora. Founder Egbuoma Progressive Union na South Africa. Former General Secretary and former Chairman Egbuoma Progressive Union na South Africa. Enelu mulologo Mrs. Chamen Tabile Mbamara nwanyị ọma. Ezi nwanne m bilio ifeọma imelu m n'ụwa n'obinigwe ga-akwụ ụgwọnụ n'ojide onye mmadụ n'ụwa na nke oge eli adị akụ ya. Ọ sị m kene ezi nwanne ya Onwegbusi Maxwell Mbamara aka Voice of Zion Music na Indonesia na Jakarta, CEO MTZ Cafe and Bar na Jakarta na Indonesia. Oke osisi akụnne nwanne gị si m kene gị na nwanne mmadụ abụrụ ọyị ya. Ọ sịkwa nkene ezi ọyị ya Mr. Ifeanyi Johnson ụmụnnakwe, the Prince of Oyi Kingdom n'Ọhaji n'Imo State. Oji moto eme ọgọ na South Africa. Amakwa ndị ga-emela Obereagu Nostra nwa Egbuoma. Former Chairman Success Brothers Club na South Africa. Co-founder Success Brothers Club na South Africa. Vice Chairman Imo and Abia State Indigenous Association na South Africa. Onye ego bilio Friday sim kene gị nụ. Chifu Liokafo Obi nyụrụ ka ezi nwanne ụtọ, Director Global Future Boutique na South Africa and Namibia. Ọ sịkwa nkenele ọlịa Mrs. Christiana Ifunanya Leo Obi nyụrụ ka ezi nwanyị mobi dị ya nwanyị Chukwu jiri chọọ di ya mma, omobi dị ya nwanyị ọma. Prince Osiogwu Ehisi Obili osi na nwata one of Egbuoma, CEO Future Wise Limited onye ọma, man of God, pioneer member Egbuoma Progressive Union na South Africa. Ọ sịkwa nkenele ọlịa Lolo
Princess Chi Osi Ogbehi, ezigbo nwanyị osi na nwata. Ọ sịkwa nkene ezi mmami ya, Ezinne Lolo Grace Francis Ụkachukwu Ogbehi, Nneọma nwere ugo, Erigo Budo ezi nwanne nke m na nwanne mmadụ na ọ bụrụ ọyị ya o. Eriki Nwogwu da na nwanne nwebe die na nwanne bụ nwanne. Eriki n'iso bili, Eriki Ogwu da na Obereagu ekene. Ezi maka nkapụ ụwa Amselen, Obereagu 1 na South Africa. Obereagu na-ese nne ochie biliko Agụolowu na South Small Nobi Zikie na ọ bụrụ ọkọnyera na-ede na nke ị na-eme n'elu ụwa nọ na-ede. Obereagu na-emseki odogwu anụ kpọrọ nkụ na-eju ọnụ atakata agbụsie ofu nwa Egbuoma ji bili na South Africa niile. Abịa na South Africa cargo afịa bụ na-abatalụ. Obereagu ga-amalele maka ya, o gosi ya ndị ọzọ wee gobe. Obereagu na-nsegi n'ude gị na-ede na South niile nu, ude gị na-ede n'Egbuoma kwa. Iso na ndị a na-ekwu na South, agụba na South niile a ga-agụnyelele gị nụ. Agụba na Egbuoma niile na ga-agụnyelu nne gị nụ. Maka gịnị na nke ị na-eme nọ na-ede. Small Nobi Zikie maka gịnị na ọ bụrụ ọkọnyera na-edenụ na nke onye na-eme n'ụwa ya na-edenụ. Obereagu na nke ị na-eme na-ede. Obereagu na-ese odogwu, the strong pillar of Egbuoma Progressive Union na South Africa. Kenelu m lọlọ gị Lọlọ Ijeọma nka bụ ụwa nwanyị ọma. Anyị je nwanyị ọma o. Ọ sị m kenezi ọyị ya Chief Ikenna Aneke, eze ndị Igbo na South Africa. Ọnọnenyi 1 na South Africa, importer and exporter na South Africa. Onye ọma si Obiọma Amaeke Amagu Village n'Udi local government n'Enugu State wee bịa. Odogwu buru ebu, anyị ekele gị n'egwu. Ezi maka Chief Oliver Anozie, ofu mbaji a na-eme ofu lodu. Ofu mbaji a na-eme ofu lodu na South Africa. Odogwu n'iso wee bilie. Ofu nwa Egbuoma ji eme ọnụ n'ezi afọ ka ego. Eze ilisi akụ nwa Egbuoma odogwu, ezi nwanozie na Obereagu ekene. Iso na ndị njem ọnụ ofu mbaji onye ọma na ịgadị onye buru ebubili. Founder and Chairman Egbuoma Progressive Union na Cape Town.
gị na-edozi akụ gị Lovely na nozie omobi dị ya omobi dị ya ezi maka Prince Philip Ogbuehi aka OP na South Africa Akumsinachi one of Egbuoma ọ sị m kelee oriakụ ya nọ Lọlọ Mrs. Bridget Ogbuehi nwanyị m obi dị ya ezigbo nne mụrụ Princess Chiamaka Ogbuehi nwanyị ọma bilio ọ sị ka m kelee ezi nwanne ya Princess Solomon eze dị asọ Philip si mụ kene gị kedu maka Chief Ogbuefi one of Austria aka the Senator Chairman Ihiala Progressive Union na South Philip si ka nkene gị odogwu ego na-ejere ozi ọ sị ka m kelee akụ enwe ebe gburugburu n'ole Ogbuefi n'Ukoefi Chairman Oli Progressive Union na South Africa Ngozi Azudugu Prince Philip si ka nkele gị kezi maka Chief Eze Awọ Mmamma na South Africa Prince Philip Ogbuehi si ka nkele gị nọ m were ekwu dị mma wee ji agị mmanụ aga ibu oke ọyị ya na South Africa wee sị na ị ga-adịlị ya Chimezie Collins ndụ ka mba mara obere nwa dị ọra mma ihe dị nwanne mee obele nwa dị ọra mmanụ Managing Director MCC Appliances Pty Limited na Bosbeck Johannesburg South Africa n'ụmụ Amara Village n'ụbọ ọkwụm na Egbuoma ka isi ezenu obele nwa bilikwa Umegbuoma na South ndị bi na South n'ụlọ egwu Umegbuoma na South ndị bi na South n'ụlọ egwu Umegbuoma na South ndị bi na South n'ụlọ egwu ezi maka Friday Mụọma ide na South Africa ụzọchukwu kpara one of Egbuoma Akajiọfọ ebu former treasurer of Great City Rock Club na South Africa ebu member Egbuoma Progressive Union na South Africa member Olu Brothers Union na South Africa ọ sị ka nkele ezi oyi ya udo ka malaki ụzọ egwu onye ọma bili ugo agụata local government na Anambra idezi nwoke negio Chairman Great City Rock Club na South Africa nzọzọ Ugonwa onye gbakute ya ohie n'ala ọ sị
kelezi oyi ya Ogechukwu Patrick Ezeji Ụmụagụọta Local Government Paparazzi na South Vice Chairman Great City Rock Club na South Africa. Good morning South. Good morning India. Odogwu buru ebubili o. Mr. Henry Jokafọ Chinyere nwa onye ọma n'iso wee bilio nwa Chinemere 1 azụ aka nwata bọfụ ya iso na ndị Egbuoma jide ebube na South Africa. Ọ sị m kelezi mama Mrs. Susanna Chinyere ezinne nwanyị ọma mmasị na agbọ nwaobo nwa ezinne nwanyị ọma Henry si ka m kene gị wee na-asị na ị ga-adị ndụ wee lie aka ụmụ gị. Ijeọma Chika Clifford onye ọma n'iso wee bilio Clifford Boutique na South Africa. Odogwu n'iso wee bịanụ o ji akpa eme ọgọ onye ọma na ya ekene gị o. Ọ sị m kenezi oyi ya Chifaru Obi enyikwo nwa na ọkwa Clifford sị m kene gị nụ. Ọ sị m kelezi nna ya ochie Ezudo one of Amafọ hapụnụ. Clifford sị m kene ọnụ ezi maka Prince Gozi Ogbuehi Egbuoma n'ofu Egbuoma ose na ụmụ Egbuoma na South Africa. Obereagu ekene ọ sị m kene lọlọ ya obi dị ya esi Ogbuehi o ezi nwanyị dịli o nwanyị ya na di ya na-ebi ọfụma ndị ọma na ụnụ ga-adị egwu ụmụ Egbuoma na South Africa. Ndị anyị ji dị ebibe na South Africa na ụnụ nwe egwu ahụ unu ka iso wee bịazie. Ezi maka ụzọ ndụ Victor Obianozie anya ọha na ụmụ Ezike ka o si ejenụ nwamba tụ egwu nwa Obiala asọ nwata nna ya gbara ọkpụkpụ ọ nọchiri obi nna ya na South Africa ka ọ na-eme mmanụ Gold and Diamond Exchange o ji ebini na South Africa. Chairman Grace Sky na South Africa. Vice Chairman of Obi Nwanne Social Club na South Africa. Member Morning Star Club na South. Onye ọma bidio Anayoka Fosobili
Olowu Akụchinyere nwa na South nnukwu ego na Pretoria ọ sị mụ kelezi ọyịya Future dị bright na South Ojirawa n'ofe Enugu steeti anaghị ọka bụsị m kene gị ọ sịkwa nkene kwuo Eze Kude Chimex na Indonesia yezi maka Christian Ahalonu The Blessed Christy Elias Hugo Beta ọ sị mụ kene lọlọ ya The Super Mama Oluchi Ibegbu Christian Ahalonu ezi nwanyị bilio Egbuoma na South o egwu na-etili ụmụnne m ka mbere ụmụnne m ekpere aga m ekpere ụmụnne m ekpere ụmụ Egbuoma na South o ụmụ Egbuoma na South obodo South ga-eruberu n'isi nụ ụkwụnụ jide kunu ga-eji nọ ga-aka mma unu ga-ebu ndụ nọtanụ ọganiru bụ nke ụnụ ụmụ Egbuoma ndị bi na South Africa unu ga-ebu ndụ wee nọta yezi maka Prince Chika Ogbuehi ya na ezigbo nwanyị ya Lọlọ Ezinne Ogbuehi ndị ji ofu obi wee bili Obereagu na Austria nwa Egbuoma ekelụnụ Chika bilikwa onye ọcha bịara ụwa n'oji Nọnsogbu Ụda Sobili onye nke onye na South Africa onye nke onye na Bosberg ezi nwanne nke mmụọ ezigbo nwanne Ogbu nwanne Ntochukwu Ogboda na Bosberg 50 cent na South Africa ka ọ na-eme mmanụ ọ sị nke na ezigbo nwanne ya Ntochukwu Ogboda Ogbu ụmụnne na-abụja ofu obi ebinu ezi maka Chukwu nọnye ofu yi Obiadada 1 na South Africa nwa chụrụ ụbịam na nwa Obereagu na Austria nwa Egbuoma ekene gị mana asịkwa gị galụba n'ọnwụ nwunye gị anyị na-asị gị dibe n'ọnwụ bụ ọba ifolobo onye Iginetusu ndị bilie igbe pino nwanụ na South Africa o mesiri ofu mbọsị odogwuo okenna ochie daalụ yezi maka Prince Chigozie Elebere eze onye ya na South onye mabilio na anyị kenele ogene yezi maka Henry Ikechukwu Ngeji eze Triple C Electronics na South Africa onye ọma n'isi Obili yezi maka Okafọ Gabriel Okafọ aka
Mangusman, former financial secretary Egbuoma Progressive Union na South Africa, financial secretary Egbuoma Brothers United, Egbuoma in Austria. Obereagu na Austria nwe Egbuoma ekenebelu. Ezi maka ọcha Sunday Okafọ, ọzọ Igbo ndụ 1 na South Africa. Ochere ibe one of Egbuoma. Ndị ọma nọ n'ụgadị o. Kezi maka asị na-ebe ọ n'osi ike ezi ihe 1 of Egbuoma, ezi ihe na South Africa. Ọ si nkelekwu ezigbo nwanne ya Felix asị na-ebo, amụ kelekwu ụmụ Egbuoma niile nụ, wee na-asị na ụmụ Egbuoma ga-aga n'iru nụ. Injinia Fidelis asị n'obi, onye ọma n'iso wee bili, igbe ndị Igbo nke mbụ na Cameroon n'iso bili nụ, igbe Mbanabụ na South Africa, Cape Town, Chairman Niger Cap Auto Mechanic Company na South Africa. Company na-represent Nigeria ma Cameroon, aka na-alụ moto ọfụmanụ. Ọ sịkwa nkele ezigbo nwanne ya Mr. Friday Asinobi, Egbuo dike nke mbụ na Egbuoma. Fidelis Monday gị simtene gị o. Anozie Desmond, ezi nwa dị ọra mma nnu, ezi nwanne nke m nwa Ifeọma na-adị mma. Ike Ahise na Northgate, South Africa. Two-Face na Egbuoma. Ọ sị ka nkene lọlọ ya lọlọ Chisomazie, nwanyị Imobi di ya, nwanyị ya na di ya na-ebi ọfụma, ezi ada ndị Amọka na Obereagu ekene. Nke a bụ egwu ụmụ Egbuoma ndị bi na South Africa ka anyị ji bịazinụ. Anyị ga-anazinụ, anyị je ụmụ Egbuoma na South o. Egwu ụmụnne m ndị bi na South Africa, n'ọbụ unu ka anyị kpọrọ bịanụ, mana anyị ga-anabazinụ. Emecha anyị ga-afụ mgbe ọzọ ụmụ Egbuoma na South Africa. Unu ka anyị kpọrọ bịa egwu ụmụ Egbuoma na South o. Ndị bi na South n'ụlọ Egbuo. Ụmụ Egbuoma na South o. Ndị bi na South n'ụlọ Egbuo. Ụmụ Egbuoma na South o. Ndị bi na South n'ụlọ Egbuo. Ụmụ Egbuoma na South o. Ndị bi na South n'ụlọ